Right, Honorable. Politics is local. So for those that are down home and might want to actually hear it in the language they are always familiar with, from the marketplace to church to everywhere. So now is an opportunity for you to also talk to your constituent in your local dialect. Tell them everything in summary. What is happening, what has been done in summary, everything in the local dialect. Okay. Ndị be anyị na-ekele unu, ndị Ideato North and South, ndị nwe m ekele dịrị unu. Nke mbụ na unu nyere m ohere iji bịa nọchite anya unu na House of Representatives. Kemgbe anyị nọkwa n'ebe anyị na-anwa oke anyị iji hụ na ụfọdụ ihe na-enye anyị nsogbu na be anyị na anyị na-ayọ ndị nọ na gọọmenti ka ha nyere anyị aka rụọ ya. N'ime ya anyị enweta na ihe gbasara ọkụ eletrik. Anyị na-agbalịsi mbọ ike ịhụ na ọkụ ahụ na-enwubu na be anyị na ọ na-enwu site n'iweta transfọma, site n'iwetakwa ụmụ ụfọdụ ihe eji eme ka ọkụ nwụọ. Anyị na-agbapụkwa mmiri na ụmụ ụfọdụ obodo dị iche iche. Ihe gbasakwara ihe ahụ isi ike, maka asị na onye ahụ siri ike wụ onye na-apụtali. Anyị na-eme ekishọ na ọtụtụ ebe a na-aga ụlọ ọgwụ wụ ebe ndị dakpọsịrị na-adakpọsị, na anyị na-arụzi ya mee ka ha dị ọfụma, dịka ebe mmadụ onye ọ ga-awụ ahụ n'anya gị ịbịa ebe ahụ gị gbakee tupu ndị dọkịta ahụ gị anya. Anyị na-emekwa gbalịsi ike ịhụ na ihe gbasara ngwa ahịa na ngwa eji arụ ihe gbasara ahụike na anyị na-ewetara ya ndị be anyị. N'ime ya kwa anyị ahụla na ụfọdụ ndị be anyị wụ ndị gbalịsiri ike, maka onye ọbụla na-enweghị aka ọrụ ihe na-ara ya ahụ. Anyị na-ahụ ịhụ na ndị ọbụla, ndị okorobịa, ndị nne na-azụrụ ha na ihe gbasara aka ọrụ, maka onye aka ọrụ gị wee nwee ike chihuo gị ịhụ ihe na-apụ aga arụ. Anyị emeela nke ahụ n'afọ gara aga. Ugbu a kwa anyị na-eme ya n'afọ a. Ọtụtụ ndị nne, ọtụtụ ndị okorobịa wụ na ndị azụrụ bụkwa ndị enyere aka ka ha nwee ike ibido ọrụ nke ha. N'ime ya kwa anyị na-ele anya na afọ a na anyị ga-enweka ụmụ ihe ndị anyị mekwere na anyị ga-emekwa ya karịa ka anyị mere n'afọ gara aga. Anyị na-elekwa anya na anyị ga-enweta ọkụ eletrik ndị a na-akwụnye n'ụzọ nke ndị bekee na-akpọ solar light. Anyị na-eme kweshọn na anyị ga-enweta mmiri ndị ọzọ a ga-agbapụ. Ụfọdụ obodo ndị a na-agbapụrụ mmiri n'afọ a na afọ na-abịa abịa na ga-agbapụrụ ha. Otu a ka ọ na-adị na anyị dịka nkwa anyị kwere na ahịa, ụfọdụ ahịa ndị a rụziri na manarọ ndị zọgụ, mana ụfọdụ ndị ebe ndị ọzọ a mezichara na ihe ndị ahụ bụcha ihe a na-eme ka ndụ dịrị ndị be anyị mma. Anyị na-asị biko a sị na-eto onye omenye na nke o mere ya eme ọzọ. Anyị na-asị Chineke ya nyere anyị aka ịhụ na ihe ndị a nkwa anyị kwere na ndị be anyị na anyị na-emezu ya. Ọ dịziri unu n'aka iji ma anyị mere ọfụma ma ya eme ọfụma, mana a sị na mgbere dara n'ala lelee anya n'ala kwenye isi si na ọ dị na ya mma. Ama m na anyị na-eme ọfụma na ndị anyị na-ele anya n'ụlọ ga-agba anyị na anyị na-eme ọfụma. Ndewo. Thank you.